Papa. Papa, come on, it's okay. Papa. No, go to come here. I just say no. Papa, look where Mattis okay. Go to come here. Mattis. Oh, we are settled. Hey, I say you. Come on. Mattis in Jiri can win now. Keep jiggy check up for them where Paris. We will Mattis when you drink it. Green the Jimmy. Open and one will it up. Mattis give with them. Come we make it. What's the cook for my son for me? You think about a tire and get a face? Guess I'm not going to be you. I guess I'm not going to be able to much is the only one I want to win it. Hey! Even not another. Ana nezi ya una ngwa gi na atum gwa ga babaka ke mbara gini na atum ngwa gi ke na atum oso iwu ga babaka ke mbara gini na atum aha kwa arinze chukwu na atum arinze chukwu kanga zanti igwe kampo je wete ihe na ji ata ozu ndị mmadụ n'ala wa nwanne m bịa lele Jesobo nwanne m bịa lele Jesobo lele ya n'ime mma ya bịa lele eze Jizọs lele ya n'ime mma ya nwanne m bịa lele Jesobo nwanne m bịa lele Jesobo lele ya n'ime mma ya bịa lele eze Jizọs lele ya n'ime mma ya nwanne m gịnị na-enye gị nsogbu nwanne m gịnị na-enye gị nsogbu kọsara ya onye nwe anyị kọsara ya eze Jizọs kọsara ya n'oge eme ya nwanne m bịa lele Jesobo nwanne m bịa lele Jesobo lele ya n'ime mma ya bịa lele eze Jizọs lele ya n'ime mma ya nwanne m gịnị bụ nsogbu ị na-ebelu ọkasị akasị ana m eji nwa nwoke asị egburu m naanị ofu nwa na-achụra dịka Abraham ji nwa ya asị n'oge nke ha o weliri mma elu ijikere nwa atụrụ eri mgbe ka m nọ na-eche nwa atụrụ ka inye nwa atụrụ dịka i nyere Abraham mana o nweghị isi mana ebe ọ dị otu ahụ ana m eji nwa m nwoke naanị otu nwa m nwere asị egburu m wee na-achụrụ gị aja nara mkpụrụ obi ma gọzie m nde kwuru nde gọzie m agụta ọnụ ma nara mkpụrụ obi nwa m na papa oge nke Abraham ọ chọrọ igbu Isaac Chukwu enye atụrụ o were mee ka anyị chetukwu ka Chukwu weta atụrụ ka o were mee nke anyị n'eri mgbe ka anyị nọ na-eche eri mgbe ka nwe nwoke ndidi ahụ etu o kwesịrị eri mgbe ka anyị na-eche nwa atụrụ maka mara amara na ihe ndị mgbe nke Abraham ọ na-enyekwa mkpa n'ihe papa ihe mee ka anyị chetukwuo anyị cheta echi ifu ụzọ atụrụ n'abalị egbuzie m echi Chukwu nwere ike iweta atụrụ n'abalị ị ma na egbuo gị kịta ọ bụ na egbuo gị ịgbago eluigwe Chineke anabata ịmakwa nke gị ka mma ịma na mgbuo kịta akụrụba ba abụrụ ericha ebe a mana ọ kara gị mma na ịnọ ebe ahụ nwee ngozi Chineke gozie gị na Chineke na-arụkọ ọrụ n'ihi amara gị karịrị nke m maka anọ m ebe a nwabeghị m ọnọdụ nke m ihe egbu ka ihe ebi ebe anyị ebe n'ihi ebe hụ ụgha ahụ gbuo egbuo jee nke ọma asa egbu
Papa. Papa. Nke ị na-arara na-eti asa egbu na je nke ọma ka onye dupụrụ paakị na nrọ asa egbu tụpụrụ nkịta ọkpụkpụ hiro hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ tụpụrụ nkịta ọkpụkpụ n'iro hapụrụ ya ihe ya na ọgụ ndị mmụọ ka e nwekwa apụtakwa nda ịma nghọtachi ya mana ọ mgbe itoolu papa lenụ m anya ọ afọ ka m enwe ha ka ibu ka m ebu ha lee na afọ ọnụ juru m agba biko gwa m okwu na-asị m mgbe m etobe iburu ibu ihe itogo okita ya mmadụ gwa gị itogo okita gị kwelu mana iburu ibu ka enyi na-ata nne ka nchi ịdịka waterproof agbaghara mmiri inwe sense mana na-egbute n'anụ na-emeghe egbute ma adaka ma nchi ma ewute ihe akụziri m papa dimkpa nkịta ahụ dimkpa bini bụcha ibu ka enyi na-ata nne ka nchi nna ọ gị na-eme na-emezi onye maka nkwụsị ji na-emere ka ebe nsizi anyị jee nta na-atụzi gị anyị jee ntarị na-anazi anya ọnwụ na-amaghị na ọwụta ka igwe obodo na-agbafala chekwa nne-echi o igwe obodo anyị na-agba ọfala ya ma onye ukwu ma onye nta ma ntamirimoko gabi n'obi igwe bịa rie ma nwa unu eje na-achụ nta unu eje na-achụ nta n'onwe ya digara unu papa ka nsọ ya ga were ka nsọ ya ka ịbara unu iwere aka wụsị ihe bịa ka ịbara unu anyị bara unu iwere aka wụsasị ihe ndị a niile ijikezi onwe ndị ya na-azọ ya azọ bara unu
maham. Kita air benih. Sama emang mau ya mau ya nana. Lalu, nah kan anak dia, anak dia. Papa, eso para nada toca mí me tata na madu kadi je rien me ke batru na ta isi suru le tawe ba agwa na mer mada ho Ne be ke kadi je esa. O yo na mo ko sile bi igwe me ni isi mama gara je rien me ma gwa na agu ki le tawa kan gawaro onwe m Ase bu na nganti kan na ngo nke ezo. Ogunu ga akpere aha dị mma n'ihe. Ọ dịghị mma ebe ọ bụla na-eme mmemme ndị mkpọrọ nwụrụ ebe ahụ eribe richa eticha onye ọbụla eti aka na otele ọnana. Ememe mmemme ebe dị otu ọ onye ọbụla emikọ eji ebe ahụ na-eri oriri. Anyị nwere ego mana ị kwesịrị ka anyị kpọrọ onwe anyị onye nwere juru n'afọ. Asị egburu m mụta kedu ihe n'aka m kedu ihe ị ga-asị na ịmụtara n'aka m mgbe m mechara gabiga hapụ ogologo akpịrị nke ka njọ ọ bụ nke eritere n'ọnụ ọ na-egbu kwamkwam ọha edebe mmadụ ndụ were gotere m machis Fu matches, mun ga tan matches, tan nara ta biscuit. From one worker. No, you work. Mbow. I say, Mbow. I did the one. Warawa. Wafon, Duji. Dollar form, no. Come in, you are not a full do now. What I can go to them matches. Get you about easy. Yeah? I have no seriously clothes on needle. A case in the born and a Go to want to be happy, couldn't eh? Afam bunji de kez. Ibo nye ba ya. Mba ara na nke nne m ochie. Enugodi. Mba. Mbe. Aro ne kede. Ọ dị m arọ 35. Manu kwa. Ka bụ ọkwa m akwụna. Uru meji kwa okwu akwụna. Akpọrọ nga ịnụ akwụna n'ọnụ m keda. Akpọrọ nga akwụna.
ka ihe jebe ikwu ukwu ego jee ghọta ya n'ụdị ọzọ akpọrọ nga akwụna nke bụ na-efu mmadụ ozugbo na-asị ya ya anụkwa ya oke esi anụ ihe ekwu ịnwụrụ akwụna n'ọnụ m kịta ọrụ nwa gị nwoke ka ị na-achọ mana nwunye m ihe abụ arụ ịsa nwunye m jiri gbafuo ka mkpụrụ ụkpaka arụ ịsa nwunye m jiri gbafuo ka mkpụrụ ụkpaka ọ bụ na ọ dị ndụ bụ na ọ nwụrụ anwụ enwe m ike ịkọwa echego onye ihe nwere ike ichi ya nwee sị ka m chọọ nwaanyị m ga-alụ afụkwara na gị ọ bụrụ ụdị nwaanyị m chọrọ ya ka m ji jụọ m ma alụkwa mana nwunye gị ahụ gbapụrụ agbapụ ọkwa gị na ya gbara akwụkwọ ka anyị na-eme ka anyị gbaa dị enye agbapụ edere m anya ọ bụrụ ụdị mmadụ m chọrọ ka ị bụ ọ na-abụ nnọrọ be m mgbe ụfọdụ ịgafe ana m ele gị ịpịajuo ahụ dịka nwa nwa n'ihe dịka nwa ṅụrụ mmiri ara otu isi ejegodu a na-atọ m ụtọ mmeghe anya n'ihu ọ masị m mgbe n'ezie anya n'azụ na-eme nke ịdọkpụ n'azụ nsi ya na ụdị masịrị m eje nna nke dọkịta m na-enye m ọgwụ ọ na-asapụtara m akwụkwọ ọ bụrụ iru anyị na-eje na be dibịa ọ bụrụ be dibịa dọkịta na-enye m ọgwụ ma ahụ yaba m dọkịta oyibo dọkịta oyibo nrahụ ụra mgbe ọbụla nrahụ ụra na egbere mmadụ dị ka gị chụta etere mpụtakwa ọ bụrụ ngwa ya ka nna aga bekịta achọ nwa m nwoke mgbe n'anya fụ ya ka m jiri jụwa gị ihe aga m abụ unu na m fụrụ ọja gbamgbam mgbe osisi ya ka m jụọ ma anụkwa gị do njụkwa gị ajụjụ ka afa gị afa mbụ ihe na-arụ afa mbụ a na-ezi chukwu ọrụ ana m agba nta ofuma ofuma na-agbata nta na-egbu ugbo enwere m ubi enweghị m ụlọ elu enweghị m ụgbọala mana ana m eriju afọ ihe mere eme bụ na ife otu anyị fọrọ abụrụ m onye na-eme ihe n'ike nke aka m abụ m ezigbote nwa chegharị echegharị ma Chineke ọfụma ọfụma ihe ọbụla m na-eme ana m ajụta ya esi tupu m mee anaghị m eme ihe mmekasị ka m mere ka o si sọ ya ọ bụrụ na m ma anụ gị m na-ejegodi jee gwa Chineke ọ bụrụ na ọ sị m n'ụba onye ka m bụkwa mana ọ bụrụ na ọ sị m mba marụkwa ka nna mgbe ị ga-ajụchu ya ajụjụ enwere m ike ịna ya mba nwekwasọ naanị mụ na chi sọ gị na chi gị ele mgbe ị chọrọ ịjụchi ya ajụjụ ahụ ya ajụ ya taa m na-esite n'abalị ajụbazi ya mgbe ọbụla o jizi esa m chukwu abụkwa na onye na-ekpokọrọ nnukwu na aka na ozugbo ozugbo ihe m ga-ekwu bụ ọ bụ na iji ajụ ya n'abalị ụtụtụ echi ka m bịa ka onye inye m ụsa ọ gị na-ere kọrọzima mba ọ nke nne m ochie mana ọ na-abụ nnata afịa nke m na mgbede na mbupụtere ya n'elu wee nọdụrụ ọnụ ọdụ izu eche m ngụ nwezie anyị lụwa dị na nwunye ka irewezie kọrọzim n'ihu be m mgbe ọbụla m ji zaju kọrọzim anyị agbara wee na-eme ihe nwaanyị dị mma njideka eze enwe obere oge kịta ọ bụrụzie njideka a na-ezi chukwu ọrụ ịka na-eju m ahụ ole ka m nwale Papa, come on, it's all right. Papa. Na go to me aka just so. Lo kwa matisa ka. Go to me. Machis. O ya setrom. Ai, aso Igbo. Ebukwa mmadụ. Machis njiri gị ka mgbe nya. Ka ipu jegiri chaka fada enwe bariji. Wuru machis we na wetere nkịta. Kiri nje eme. Ọ bụrụ onye na nwa nwe lichabe onye ahụ. Machis gị jere wetere m. Ka m were eme gịnị? Ọ kwụsị ikuku kwa mmanya kịta sara m ọrụ. Nsi kena la chaga nya keta pesi gisira na bo me bo ko mi yo gisira na bo di ke ko tere mo chi sita o mo na won we ni tele Iba na to na zinimo na ko na dimo Iba na to na zinimo mo Iba na to ni na bo furu mi sina o kebe bo sigi onisim kiti le bo Ya be hado ya kulubu ado na ebo ye ne kendo na churu
ndị na-achụ m nke eziokwu na ọgwụkwa ndị na-achụ m onwe ndị na-achụ mba ya onwe ị na nwa agba ọsọ nkịtị n'efu ọsọ efu ka ị bịa mme ma ọbara mgbali elu na n'ezi ya hụ na ngwa gị ife na-achụ m gwa ga-agba gbakara nke mgbara gịnị na-achụ ngwa gị nke na-achụ m ọsọ iwu ga-agba gbakara nke mgbara gịnị na-achụ Arinze Chukwu na-achụ Arinze Chukwu ka m gasara nke igwe ka m pụọ je weta ihe na ji ata ozu ndị mmadụ n'ala ma ndị na-anyụ anyụ n'ike ma ndị na-agba agbọ n'ọnụ akara m akwụkwọ na victim onwere onye gbara egbe ebe ahụ ka ọmkpọ n'ala ka a gbara ka onwere tụrụ bọmbụ atụrụ bọmbụ ya hụ na ihe niile kwuru na ọnụ nke mere ke m ga na-agbago n'ọsọ maka ya kedu ife ga na-achụ m ọsọ mana a sị na nri e butere ọha na eze ga-eri ka eji nsi na aja wee ajụ ya n'ime so nsi na aja ka eji ajụ ya n'ime nsi na aja ndị ụfọdụ si n'ike na-anyụ ụfọdụ si n'ọnụ na-agbọ ndị nwụrụ anwụ ka ndị ebujewu na ọgwụ asị egbu ihu na na mazụ ọgwụ ndụ ihu na ihe ahụ na-adị agwa gị n'ihe ndị bụ nwatakịrị jiri rigoro n'elu ọjị ka ịfụ na nwa nọ n'okpuru akpa ahụ ga-eri ihu na ihe njisi ga-ejekwa n'ije eje n'ije gwa m ọ bụrụ iso eji ebe ahụ na-anyụ anyụ na-agbọ agbọ gwa m ka afọ ya ya ha otikpọ eziokwu ọkakwu mana osomga udu afọ ya ka ga-afụ ya ọzọ ọka anyụ osisi ife niile dị ya n'afọ ọkakwu mana osomga maka ezi n'imo ebe a na-achọ n'ezi n'imo ihe a na-achọ n'ezi ebe ọ na-achọ n'ezi n'imo dị n'ezi n'imo ọ nọ n'imo ọ nọ n'imo ebe nọ n'ezi n'imo ị nọ na nkịta n'ihe ị chọrọ je n'ezi n'imo na ọ nọrọ n'imo nsị gị pụlata ọ dịka na emegbu ị nọ ihe nwoke ba kwuru kịta n'ihe a na-achọ n'ezi n'imo na ọ nọrọ n'imo nọ na nkịta onye maka ihe adị ma ọ bụrụ isoro ji ije a wee soro ihe a na-anyụ anyụ na-agbọ agbọ afọ gị wee kwụrụ ọtọ wee tikpọọ ọ ya dị ka akpa wụpụrụ ihe nwoke m kedu na-eme ebe a ana m ezu ike na-eche mmadụ ị na-ezu ike ị na-eche mmadụ ị hapụcha mbara niile dị ebe a nwee ebe zuru gị nọzu ike ọ bụrụ n'elu mkpụrụ osisi m ga-enye maazị nri idiot sorry maazị mbe iwe wee biko maazị ibe ebe a ụlọ gị m ga-akwa zuru gị ike n'elu osisi mebere ọnụ kpọọ m idiot ozuolu gị ịkpọkwa m mbe laaka ngwakwa gị onye nze dị ka m gịnị onye nze ị ga-akpọ onwe onwe arụ ụlọ maka na ifuru ka bụrụbụrụ tupu m mepe anya eto oge mbechie ya mepee ya ọzọ ya nwere isi n'ebe agbatu ya nsogbu dị ebe ahụ inwe ike mechie ya aza afọ ụzọ ọtakịrị igbuo isi emechikwa n'ihe emechi iri tụ ebe a kịta onye m anya anya mazi ọzọ laya ịkpaso m iwe mmekọta dị tụtụ ebe a maka ihe tụtụ ebe ihe njem gị ihe ala ike ya ọjọ́ ní ẹ̀mẹ́tì kìíní sí. bí mo bá yẹn mẹ́tì ẹ́ mẹ́pẹ́ iṣẹ́ bá rí tó gẹ́gẹ́. ọ̀ ike na bá ń bá nínú tuntun tẹ̀rẹ̀ mu bá tẹ̀rẹ̀ mu nàdẹ́ ọ̀kìtì bá tẹ̀rẹ̀ mu nàdẹ́. mbà ní bá tẹ̀rẹ̀ yìí fún onye máa ń yàn án. lọ́nà bá tẹ̀rẹ̀ ní mu àbúté wọn. onye máa ń yàn án. àbúté wọn. ayé àmà sigi. mbà ní bá tẹ̀rẹ̀ mu. onye máa ń yàn án àmà sigi. àmà ọ̀fẹ́ kẹ́bí wí. Ọ dị mma. A na-emekwa ịmaka nne ewuru onugbu ọ nkọrọ gị ntinye n'ọlụ na-ata gị weta ilu yi ịmaka jeba m eze nke ekwe n'aha gị nwaanyị ọma Chilotandụ, amụghị m ike. Chilotandụ? Amụghị m ike.
onye ụmụike ụmụike ekwuru m ya ụlọ a na-amaka ofu nwoke tụdịrị ime unu a ka ana m apụ oyi ibie na na-eke onwe unu na mma nne ya ekwere gị afọ ole ka ịdị nke anyị na-ajụzi alụ ole ka m dị ịmago ka mmadụ ghara ịbịa zawa ajụjụ ọma bụrụ na ọ ya aza ma ajụ dị anya kekwere ụdịrị ajụjụ bụ ya ajụjụ dịka ịma na nwa m erube afọ eji agbado ma nwa m erubekwu n'ụzọ ya na nwoke ma nwa m erube ka ya na nwoke na-eme ụmụ ya adị m arọ 18 kwezokwu sọsọ wee bụ onye ihe dị n'Igbo hei nne si akwa ịmụ ajọ mma nna m gwara m sị mgbe ọbụla ya agbado nwaanyị jụọ ya maka afọ ịmara ma ọ bụ ịbakwa nga ụta ndịnụ nga na-aba nga hei nne ụta nga anwụ ka ọgwụ isi ọwụwa nwa ogofu n'ụtụtụ nwa ogofu n'ehihie nwa ogofu n'abalị ịbaka ahụga gị n'anya kekwenu kika isi just nnọọ ịhụ m taa ịhụ m n'anya otu isi ahụ n'anya onye ọbụla nhụ ya n'anya ịma tisi nne ji mụọ ma nwebekwa onye m hụrụ n'anya akwa otu ahụ hụrụ gị mgbe anyị na-abịawata ka mụnwa na-abịawata ihe otu so kwụrụ akwa ịhụnanya jidere m n'ọkpa si m gwa m gwa gị na m hụrụ gị n'anya ka m jikwa wee hụ gị n'anya ịhụ nwa mmiri ekele dịrị gị ihe masị nna na-ata afọ ịhụ mmụọ mmiri n'ụwa m ajụtago m na ụmụ m kirikiri mmiri a na-achọ mmụọ mmiri ahụbeghị m mmụọ mmiri nne wekọp mmụọ mmiri wekọp ụta iwu mmụọ mmiri ịhụnanya nwere ebe ị na-etigokwa ọnụ ahụka gị n'anya mmụọ mmiri ya ụta ịnụ na m ga-egosigide gị ịhụnanya mmụọ mmiri ịhụnanya mmụọ mmiri na ebe mmadụ nọ n'afọ iche nyere m akara ekwentị gị ka nwee ike na-akpọnụ gị ka mụ na gị na-ekwu enwekwa m ekwentị ịmụma ịtara ya ataka otezegede enwekwa m ọ na inwe ha ka ọ n'iti ihe n'ọkụ ọdịda ahụ enwe m taa iwe wekene m ịgba onwe ajụmajụ gbagere egbu akwụ nke onwete nwuhe ego gotere gị ekwentị iwu onye ọbịa mgbe m ga-egotere gị nsogbu adịghị esisi o isiri ebe ka afọ egburu m tebere ka mgbe dịrị nwa ozi n'obodo ndị nwa ozi otu ka ọ gara akwụgharị ka ozi agba eteghị eri ka fada nwa abarichi isi ebe ka o jere dịka ka mgbe ọ bụgodo ejiri okwutere Lagos ka ụjọ nwa dị nke agba onye wanda ji ko nje ko kam mo ro duri yo o ma e babata o ma ne mo nwa ko ti na baba sunu so bo wanda ji ko nje o ngo ndi mara gene yo ne gina na ban ban na no lugi o ba na ko dam ni yo o ngi na gwa e bi ko mi he ni imo boda e te ko mu ni ho boda e bi go ji mbo boda ngi na kwari o tu aki dira boy ne ira kwari e mi de ti mi na mi he ni ho papa ka do e ka go ke ya wati fa na wata asemuna tutamajina baka papa hapụ nga hetegori papa ife fọrọ papa nube n'enu kowe nwaba nwere nwa dị etupụtago ife fọrọ
fụrụ anyị agbalị ewu ihe dịka ewu 20 ma 25,000 anyị gote ụmụ ihe ji ịnọ emelite ise ka ọ dị na ite ifere n'iru achịtakwa ụmụ nkwụ ọcha anyị buruga papa ife nwa m fụrụ nwa m fụrụ gbaka ifu ya ụta achọdoro gị ya anwụ nwa mara mma chere ị chọrọ ịlụ nwa papa ekwuru m papa ịhụ nwa papa nwa m ahụrụ gbaka gị nwa m enweghị gara ka ihe ihu ya ọnwụ ya ruo nso nne ya mama ka gara nke ya ala ka ikwere aka papa ịma mmere aka ụtọ ihe esi gị n'ihu kuo m n'aka onye ikosi papa ngwaje gotere m agụba ebe mego ka echi ji agụba mere gotere rezọ blade ka akpọọ gị afọ ọnụ ka ị mara ọgbọgwụ akpọọ gị afọ ọnụ gị mara ọgbọgwụ ị mara ahụrụ n'ede maka ime onwe gị afọ ọnụ nsụsụgba gị m ụlọ ọsọ ị na-esi onwe gị afọ ọnụ uche gị abụrụ na ịbụrụ na nnukwu mgbamgba dị mkpa alụghị nwaanyị kịta gị na nwaanyị onye ga-alụ ibi ya ị ma ahụrụ n'ede banyị mụ n'ozu kukuru banyị mụ nọ papa ya akpọ nwaanyị ka a na-ekwu okwu ya banyị mụ nọ ọ bụghị ebuga m ibuga eji anyị ikpo nsị banyị mụ nọ papa nwa m banyị mụ nọ ama para iti na banyị mụ nọ nwa makwara mma papa ihu ya n'onwe gị iya banyị mụ mechie mụ ọ ga mụ na m kpọpụrụ nwa maka ahapụ ya n'obodo a ahapụ ya n'ime obodo a nwaanyị emebila n'iyi maka oribe ha anya ihe okenye na-eri esizie nye pụọ ma ya ekwesịghị apụ maka nwata ọbụla riri nne okenye ọnwụ ji egbu okenye bụ egbu onye ọ na-bụ ndị siri nri ka igwe ya eji n'aka ya jee tinyebe ọgwụ na nri ka ndị mmadụ rie wee nwụsịsịa ma chikikwa ya mmadụ ma nje aka ya mebe mmemme ya mba ọ bụ ya ọ wụ eziokwu mba akwụkwọ ya ọma nkwa ọmana mana cheenu ọrụ na ị na-anya hụ na ya amaghị onye mere ya onwe nke gbasara anyị igwe na ndị uwe ojii na ha enyocha ka ha mara ka a ga-afụ onye mere ihe ahụ and a ga-achọtarịrị onye ọnwụ ịghọtago unu amakwa na chilota na kedu ahịa anọ asọ egbula m ha wụzikwa nnu na mmanụ redio Biafra Chinyaka onye gwara mba ọkụ ya na-ewuzi ebe niile unu anụbe ya ha wụzi ezigbo ọyị cheke nya chilota lesia n'onye ya bụ ya na ọ bụrụ asị egbu na m afọ nsị esko ninyo mere onye nka ị nụrụ ihe Uju kwuru ọkụ ya na-ewuzi ebe niile ezigbo enyi o nya Chinota bụzikwa wọtamelọn asị egbuna ya biko bịa kasị agbapụ ọkwa gị na-aka ya na-anụta na-akọ mgbe ọbụla akụkọ atọ mbụ gị ọ ga na nke dị nkụ biko obi cherekwa ụmụnne gị dị nka mba ndị enyi m elee ka ụnụ na-atọsiri bụrụ nnọọ ofu nna ya bịakwa ọ bụghị ụmụnne gị dị nka mana ọ nwere ka nna gị ji siri gwa gị na nya o nwere ebe nya mụ gasịrị nwa na mụ nke ebe a mụ nke ebe ị na-anya afọ na ofu iru ofu nwunye gị na ofu enwekwa dabagwa akwa m nke ahụ ihe nwoke riri ụwa ibi ya biko ewezụka na mụ na mma nna ya dị na mma iri mgbe niile ị na-abịa be m akụgbanga tupu ị na-ama ihe na-eme na-abanye m mana ka m kwanyere nna gị ugwu maka na ụgbọgụ zobere anyụ gwa ndị enyi gị nwaanyị ya
ka nnukwu otu onye n'ime ha gwara ihe ha bụ n'obi gwara adazie enu ledezie na-adazi ala ndezie nke ebu n'azụ adazi nnukwu onye mazi ka n'ọcha lokal gọọmenti ya dị ịmana mbanye ebe a na nwa na m anwụ ịmana kịta nna agwa okwu a na ka nna agbụgbọ mana anyị ihe mere m ebe a nwere ozi eme o jezuo na m ahụ na adịkwa mgbe hapụzi ọ bụ na ewelite m ekwe akwụkwọ ya na-agbụpụrụ onwe ya anụgo m emechaa gwa m ngwa mma bịazi na mgbede ka m gwa gị ihe ha kwuru mma bịa na mgbede ajị niile dị n'akwụkwọta n'ọtọ ka mbọ bụ usu obi nna ya anụgo m ebe afọ anya dị otu ebe a na-afọ ha anya ya be mo modunu 11 akoko maka bata nínú ní di mmanya dị abụghị m ihe ọkụkọ bụ mmiri achụ ụdị ya mkparị nne ọbụla nke ebe anọ mbatakwana n'ime ụlọ akịta nwa esi na dịbeghị ka unu alarụ nchefu ihe nkwuru bịa omego n'oge gara aga mbịara ka mụ na akpa ahụ ya lụ ikuku ife akụsie m nchefu ihe nkwuru bịa nọsị ya naba ọzi ka nna rube m ka m chetara na mbịara beghị si ewo ncheta ihe nkwuru bịa mụ ichighakwa azụ adịghịzi mma biko ihe m bịara ya abụ biko doo ka mara na ya akpọpụrụ m nwa nwoke a biko kpọpụrụ nye obodo oyibo doo ọ bụ na ya akpọrọ nwa nwoke kpọọ ya ka mara ka ọ ejije akpọrọ nwa nwoke a ọ pụọ jee gbaba mbọ nwa ya ije obodo oyibo a obodo oyibo bụrụkwana egwu achụ ụtaba n'aka wee na-agba maọbụ ọkwa ọgba ngada anya obodo ebe ifu ọ na-atọpụ mmadụ ọgọdọ kpupu ya okpu mma akọchanwu ihe mụ na ihe jere mgbe mkpọpụrụ nwa m obodo oyibo mana ọsụ gbadrọ ya eme ka mma ọ bakwala gị ka o si ya balụ m ego ka eje gbalịba ego gbatara na ego mkpọ nwa nwoke ọ ya aka mma ka o si na obodo ahụ ọ nọ mere ya akwụkwọ ọkịrịkpa a na-akpọ m visa ejebe mkpọgụba kedu obodo ọ chọrọ ije eje ọ bụrụ Japan Japan adọkwa fele adọrọ fele Japan avụ oge dịkwa ife dịka ebe 1 million naira karịa nwere ike karịa ya karịa ebe ka nje nweta ụdị ego okwu nwere anyị n'onye ozi anyị ọ bụ na ụmụ nwe anyị na nwe anyị iru onye ile naanị nọ maka oge ndopụ David nwa m ha mụ na ife jekọtalụ wee kwa ana na anụ nwere aka n'anya ozugbo ya nsị gị na mmekọta uju m isi wee kwa nnatọ anụ aka n'anya ofu ugboro nyenezie na kịta David nwa m ọgbachisigo na ebe niile nke ọgba na Lagos nke ọgba na Enugu nke ọgba na ebe niile ka ọ n'Ọnịcha nke ọgba si n'obodo anya nezenube m ọkwa sọsọ ụzọ anụ anọ ka nlelụ ya bụ ime ka mgbe ya banyere ibe anyị idipụ nwa ya ogologo oge site n'ego gbabakwa anyị gbachikadali igbu n'uche edozi emediva ka si weme ka nje naba mana o nwere ana m nwere n'ezi oyibo ana ịtọ dịkọtara ọnụ yego ọ bụ na ihe ego ka ị chọta onye ego aka masị ka ngolu nyaba anyị mana kịta ọrụ anyị ji n'aka erika nwa m ji ọrụ ebe niile ma ndị ọ na-alụ n'Enugu ma ndị ọ na-alụ na Lagos
ndo ebe ni no ji olu me fe me we na lebu ga na mbo me bụ onwe ndị a na-agba ọsọ na-akpọba ndị agent ama mfa eme ka njedute ofe n'ime fa ka ma na-achọta onye ego anya oyere anya wede melu nwa ga akwụ jebe ngara ka njeba so gbadro na disi ka ba akwụ nwa nwoke do ọ nwere akụ si nwee bara na mbute ego ọnya ọ bara na ebidi maka David nwa ntị eme njide ebe fi ki ise ba jere ise ba wakapta eje na be mama Oluchi nne m ochie dinyere m ozi na bịa jere nke na-ere agidi nke na-ele ọkpa na agidi biko kamgbe ka m na-atụ anya na-eche nsi ama m ọ na bụ na enyebeghị ụsa ị na-ekpe ekpere ya kamgbe ọ na bụ na enyebeghị ụsa nna anyị ọ dị ka ihe a dịga ọsịsọ too much ọ bụrụ na ọ dịga ọsịsọ ije chọọ n'onye ọzọ n'ụba na-ahapụzi ọnụ m ngwa kamgbe ka m nọ na-ekpe ekpere na-ayọ ndị ime n'igwe ka ha nye m ụsa enyebeghị m ụsa ọ bụrụzie ka ọ dịga ọsịsọ ọ dịzie ka ọ dịga ọsịsọ ọ dịle gị ọsịsọ ije chọọ n'onye ọzọ na rapụ m na-adị m ọsịsọ na-achọ onye ọzọ ọ bụrụ na achọrọ m ịchọ onye ọzọ aka m idebe mmadụ na-abụ na ndebe gị debe m onye ọzọ si ọ bụla nke a agaghị nke ọzọ aga mana obi m niile dị n'ebe ị nọ maka ọ bụ na ịjụ m echeghị m n'onwe aga m anụ nwaanyị ọzọ ị ga-enwe ndidi nwunye ndidi ka m tinyekwu ya n'ekpere adịrị achịrị chukwu n'ọkpa ọ dịkọ na bụ ikpe taa hapụ echi a m na-ekpekwa kwa mgbe enwegokwana ndidi ahụ rinne kpekwuo na ekpere adonu kpekwuonu ka mbeje na ọ dị ka nne m ochie na nwunye di ha chọrọ ije nzukọ biko ihe nwata bụ n'okwu nke afọ anya dị otu onye maka nke afọ ha anya ya adị igbe ka igbe ka nọ n'elu ihe niile a na-ebe tọm ọ na-akpọ tọm papa nnọkwa na-akpọ gị kemgbe gị bịara ị naghị aza m ọ mụtabere gị ebe a ịma na asị ka ị na-atụ irugo m isi sta bịa na-eri nnu m makwa na ewo nna m gwa m ka ọ mejọrọ gị nwere achọ m elu ihe makwa na m na gị adị ka obere ihe ma ekotosi ihu taa ka mgbe ihe ọma mmekọta ihu ya adịkwa
gwanụnụ eze aka n'obi kweteburu ịkpọga apụ nne obi aṅụrị ahụ ka m jiziri pụta fụ Njideka n'ụzọ kwesị Njideka ka ezi ihe mụ na ya na-ekwu Njideka wee ghaa m ukwu n'ala gbarụọ m mmụọ wee ghaa m ukwu n'ala. Njideka yara gị ukwu n'ala gịnị a na-agba mgbakọ gịnị ka ya na-esikwara gịnị ya a na-ekwu na mmụọ oge afọ na itopụrụ mpe mmadụ a na-achọkwa ịyasa mmụọ nna m ndo ka onye wu Njideka ọ papa otu iru gị dị na afọ ole ka onye ikpudebere ogo onye usi ka na-achụ nwaanyị nsogbu adịrọ bịa ka irie nne ya chụzikwa na oke nwaanyị na-egbukwa nwoke n'ike achọ m iri n'afọ ọgbachiri Njideka ọwụ ya kwuru ukwu na na-agbachie gị afọ nwakwa ajọ nwaanyị na-emebe eme iyeri nne ka ịgbakọtakwa ọnụ mmụọ onwe ihe bụ afọ m gbachiri agbachi nke na afọ egbachikwuru agbachi Njideka ọ na-agbachikwu afọ ọnwụ nke ọchị ihe anọgidekwa ebe atamụgide ndị bi na-eche na a mụrụ nwa ebe a na-atamụgide ihe a na-ekwu bụ nne ibu ofokofo onye na mmadụ anọkwa ya Chukwu ọrụ ị nọ n'ụlọ idebe anyị nwadike igodo igirigi ibe mmemme ogidi ndị n'ụwa onye ọbụla na chi anyị mara mma ya na-emeni azụ ka m bịa mmanụ ihe nwee ụmụ anụ agazi anụ m nwere kịta bụ ọgazi ka m nwere nchi ma ọ mgbada ike adịghị m ije nta izu ụka na-abịa abịa ka m ji eje nta eke na-abịa n'ihi enwere ụkwụ agụ ma anụ enyi onwere nnọọ na anụ enyi ihe ị chọrọ ọ dị ya chere ka m wetara gị nke nwere enwere m ezi ndị ọbịa bịa na be nwunye esi nri taa gaba ya eri nri taa anụ ụkwụ eri ebute ụtụ ụkwụ ebe ka ụmụ nwaanyị so na-abịa ụmụ nwaanyị atata ọ dị anazi anụmanụ a kpọrọ ibe isi n'ibe ka ọ bụrụ iberibe nna gị ọ chụrụ nta nna gị ọ gbugburu oke bịa ebe ekwuweri ụsụrụ akwa gị ebe ahụ rikwa nsị onye ugwu nyụrụ rie nsị onye ugwu nyụrụ ọbụkwụ nsị onye ala ji nyụrụ maka nsị onye ala ji nwere ka ọ dị rie nsị onye na-achụ nama onye ahụ onye ugwu na-achụ nama n'ọhịa ya na nsị ya asị ewu na nwa m nwere echiche ọma m na-eche banyere gị achọrọ m ka ije obodo oyibo ka ije gbaa mbọ onwe elu nke ka ọ dị gị papa nke bụ eziokwu na echiche m na ebe nwa ya nọ wee ihe ọma so mụnwa kwetara na ihe ọbụla ị na-echere m nọọ maka ihe ọma obodo oyibo amaka mana mụ na gị mana ego eji aga obodo oyibo ahụghị ego ụmụaka anyị enweghị ego ahụ ama agbalị dịka nna fụ na ego ahụ na m nwetara ya n'ihe m chọrọ ịmata n'ebe ị nọwụ kedu ihe gị onwe gị kwuru papa nke bụ eziokwu na ahụ m nwa gị esi m gaba m ga-aga obodo oyibo mana ka ebe a ga-esi nweta ego eji aga obodo oyibo mụ na gị enweghị ego ahụ ọ bụ ụlọ nke a ka anyị bi nta ka mụ na gị na-agba ọnụ nchi anyị rere ka anyị ji ereta ego a ji aga obodo oyibo esogbu n'onwe gị banyere ego o nwere ana nke m ga-ere nre ya ka m were ego ezipụrụ obodo nre ha na na-ewere ego ya zipụ obodo oyibo
Hi, Papa. Papa, thank you. Hi, Papa. Obi awere ejigo m obi. M ga-aga. Ihe m na-ekwe gị na nkwa nwee ike ite gị ure n'iru. M ga-aga vuru ego vunata. Kpọrọ ndị ọcha kpọta ka ha ma ihe a emenwu n'ihu ga ka ịnwụtụtụ nwekwu obere ọcha bịa ma mma dị ka m vuo evu. Enugo? Ndụmọdụ mmadụ dụrụ onwe ya kacha mma karịa ndụmọdụ mmadụ dụrụ mmadụ. Mana ihe iyi ewepụ bụ ị na-akpọ ndị ọcha abata, ị na-akpọ ha abata n'ihe ọzọ, mana ọ bụ ma ihu ha hapụrụ ya otu ọ dị. O eji na-egwuregwu eje n'akụkụ ebe a, otu ihu m dị ọ kacha m mma, otu a ka ọ dị ihu m adị. Nne m amụọ m akpakwana ya aka maka ndị niile kpara ihu ha aka onwe nke nọ n'ogologo ndụ hapụrụ ya otu ọ dị. Papa, ihu wụrụ nke m ga-azọwara ya azọwa sogbadịra kee ihe ga-eri. Ị na-eche m? Cheki onye nwere anyị nwere ebe na-etogo ka ọka ekwuru m nne ahụrụ nne ya hụrụrụ m n'anya n'anya ka ngwa gị agụ gị n'anya oredi agụ gị n'anya dị egwu. Asị bụ na ihe ndị obodo a niile na-ekwu ha sị na mụ na gị na-eme enyi na anyị na-eme ihe oyi nwoke na oyi nwaanyị. Ka ebe ihe anyị na-eme oyi nwaanyị na oyi nwaanyị ị na-ama ife oyi nwoke na oyi nwaanyị ka m na-eme ke dị na ya ke ndị gwa maka m onye m iji were ihu dewe ka nsị abụkọ ihe ehi zọrọ ọkpa nna mesịsị ehu ịma na okwu anaghị erie n'ahịa okwu na-efu ka ikwuchere nne na-agara onwe gị ya ka ijidebe ihe ụta ịma na ị mara mma iwebezi ihu ga-adị ka ihe na-eficha aka ma erie nri n'anya onye dị ọnụ ya asịba asị ya sịrị gaba o nwere ihe nji asịrị ha eme ha kọwa ihe ha ya akọ okwu ọnụ onye ọbụla so ya na-ekwuru otu ọbụla si dị mma nkwa m ga-ekwadebe gị o nweghị ihe mekọtara mma m ga-ebewa ịhụnanya mụ na gị nwere ihu dọma ejebe isi njiri ejebe isi ebekatakwa n'ụwa o nweghị ebe ofu mụ na gị makwa ya mụ na eji chindom hapụ ndị asịrị ka ha kụba ihe abụ ihe anyị na-emere onwe anyị ọkpọ afọ ndị a ha ya ha ghọta lee anya nke wezokwu n'ụwa o nweghị ihe emekọta n'ụwa mma anyị ha ebefu ịhụnanya nwere ebe ị na ewe mashin eji akpọ isi ọ na-akwụkwọ isi ya hapụ bụ ihe mụ na gị ji apụwa ọrụ m gị n'anya chiarara na chiarara asabura amaka wanna kwata ka mfugu isi ya kile bana mkesalanga asabura mwana macho asabura Nada tazu. Anovia. Itana bossa. Itana bossa kan baba pasi kan nana. Azu kan nala. Okay nala azu. So badege. Ngwan. Aku chilogo. Ichilogo. Ngatam kan rola pam. Azabram. Ana machege. Oh ije. Ana machege. Oh. Ngata na tani machege. Oh ije cham. Aga na bi. Na pata salon. Ifo oge. Eze beto zuo. Amazi me na agbazo so ka woso na agbage. Afọ otondo.
ife pesa gị si na ji ata azụ ka mmemme na ahịa ogiri dị ife na-achọ n'ezi n'Imo ọ na-afụkọ n'ọnụ Imo ndị fugo ka ọdụgo ka gosi wee dị kpaghara ife mekwara ugbu a emekwara maka ọdịmma mụ na gị ife mekwara ka nwike chekwado nwata nwaanyị fụrụ n'anya nwekwana ife ọzọ amụọ m gị mụọ m onye o ife a na-achọ n'ezi n'Imo nakwa n'ọnụ Imo nke bụkwa na ime onye nwụ amụọ m gị onwe ilu n'obodo anyị na-amaghị aja na-agba igwe aja na-agba igwe a na-anụ aha ya n'obodo a niile ị na-asị na ime onye nwụ anyị adịghị abụ n'obodo a ife mee bụ na ịma onye nwụ ịma ọmụfụma ka mụ na ịma nchetazi ịma rụtezi onye nwụ a sị nnọọ ka m nye gị ohere ka ị topụta ife ji nwaanyị eme tupu m bịa gwa gị na m chọrọ ịnụ gị mana afụgo m itozugo ịfụ ka nri nwa gịra nri nwa gị ụtọzugo o nwere ka ọ dị m ga-abịa oge ịka pempe si bịa gwa gị na m chọrọ ịnụ gị ọ ga-adịzi ka ebe a ndị oyibo na-akpọ child abuse biko ọ mụọ aja na-agba igwe achọrọ m ịnụ gị ngwasịzi m si m o bịa lelee eze Jizọs lelee ya n'ime mma ya Arabanco, gonna a pepe, Arabanco, pepe, Arabanco, a vida araba, Arabanco, cana, pepe, Arabanco, cana, pepe, Arabanco, a Jevanico, Arabanco, gana pepe, Arabanco, Tazida, Yana, Nduka, Araban. Hey! okwu anyị na-abịa mkpụrụ adịbịa akwụkwọ visa gị anatago David ewetago akwụkwọ visa gị nna ya ji ekita n'ihi ya abalị atọ na-abịa abịa ihe esi obodo a kwarụ jebe Japan ije obodo ahụ gbaa mbọ dịka nwoke ihe na-enye m obi aṅụrị kịta bụ na ị pụrụ akịta onye ha ete aka na-ebido zabazie mgbe chi kwere eze nzaba mgbe chi kwere eze onye abụzi na mụ na ndị ọnụ na-ekwu ekwu ndị niile a maara aha ha mana ha ya na-akpakọ nkata esi m n'ụlọ ana banye n'ụlọ elu nọrọ n'ụlọ elu na-ekwuzi ihe na-eme eme nọrọ ebe ahụ ma kpọba ụtaba ma ama ha akpọ ụtaba eje ngoro ụtaba bụ otu esi akpọ ụtaba kpọcha ụtaba nọrọ n'elu mapụ ime ụtaba pịọị ọ daa n'isi mmadụ pụanyị onye ọ dara n'isi ka ya na-eme na nsọzi o welite iwe uwe nna anyị kwuo ngwa maka okwu karịa one a akpụnye enye onwe nsogbu ije gbara onwere mbọ mesapụ ahụ ma ọ bụghị ikpe ọnwụ ka a mara gị o ije gbaa mbọ dịka nwoke ama na onye na-apụ apụ na oge emekata ahụ dịkata ọ dịka ọ na-amanye ya amanya n'ahụ amanya ọnya na amanya gị ọ dịka ya si ijekwa ebe ahụ kịta n'obodo ahụ ya amakwaghị ahụ ọ ya amasịkwa gị nne azịzi ya na-atabi ya na ofu ya nwa ebe a esi mba na ya anọ nwa ofu ọnwa ebe a o papa nụgo m ihe shike nsogbu adịrọ m ga-agba mbọ ka nwoke si agba mbọ ma m gaa ebe ahụ m ga-ebufukwa na ego lọta ahụ ọ bụla echi ezi ego azụ ego dị nnukwu m ga-evu ego lọta ebe akịta kwadosara ngwongwo maka ụrakwere izu na ọgọ ọrụ njeleta ihe ntị n'ọkụ ngwa Odogwu ike ịma na asị na ụzọ dị mma ya mere ndị wee bịasị ka mfụ gị ya mere o nwere obere nsogbu na-esogbu arị ewee nyochakwana m
nyocha ebe dị iche iche fụ na onwe ebe ọzọ m enweta enyemaka maka na ebe odogwu karịrị odogwu ya na ahụ na ọ nwere nwata nwaanyị nọ n'obodo na-echu m ọra nwata nwaanyị ife niile nwata na-eme na ọdị m mma n'ahụ nke bụ na o nwere ike nsị ya wee nyụọ ahụ ewere m imi m kụrụ ya o nwere ike nsị ya wee nyụọ arọ ewere m imi m kụrụ ya ya mere nji wee bịa si biko ịma na iwukwara odogwu gara odogwu ihe ahụ ị ga-emere m ọ ga-awụ imechara m ya mmeghe ọnụ wee gwasara ya okwu ọgwụchara ya ngwa n'ife ọzọ na onwe ya bụ na-ekwu mma ekwe karịa ehecha m ekwe etinyekwuo ya ekwuo odogwu karịrị odogwu ngwa eke orie afọ ngwa sapa aka ihe a nyere iwu a iru ha na kpụrụ ya n'ọnụ ịkpụrụ ya n'ọnụ agwana onye ọzọ okwu so ya nwata nwaanyị bụ onye izi ị ga-agwa okwu ihe ọ bụla ị gwara ya ọ ga-eme ya ife ihe nkịta ọ na-egosi na ife aha na-ọtọ n'ezi n'Imo a na-afụzi ya n'ọnụ Imo dogwu ka a sụ ekwu na mbụ mịa na cheta azụ bịa sị gị imeela chere o nwere ihe mmụọ na-ekwu mmụọ sịrị ị ga-agbara ya egwu mmụọ sịrị ị ga-agbara ya egwu odogwu ka ezi nke na m ya gbara mmụọ egwu ị ga-agba egwu n'ọnụ ihe ga-agba bụ agaghere ya mmanwụ okwe mmanụ ihe dị ya n'isi okwe mmanụ ihe dị ya n'isi agaghere ya mmanwụ hibịa abịa agaghere ya mmanwụ okwe mmanụ ihe dị ya n'isi agaghere ya mmanwụ okwe mmanụ ihe dị ya n'isi agaghere ya mmanwụ Mas sim, Biazigos. Brother, que quanto é assim, Biazigos. Brother, quem deu? Ó, se música, Biazigos. Assim, Biazigos. Brother, asimu bia gozi. Kazi o bia gozi, asimu zie gozi. Iye kwo. Brother, asimu bia gozi, asimu bia gozi. What about it? You brother. Huh? Udah boleh udah mus. Kira apa ya? Anesi chukwano. Taranya buruwe. Ombe taranya buruwe. Ombe taranya buruwe. Ode kwano. Alo ina wumanya. No metaranya buruwe. Nna ya na-ezichukwala ana m ekele. Ekele ọbụgwọ. Mba ana m ajụ gị ekele ọbụgwọ. Ọkwa ekele onye ọ mara ike ekele agwa ya. Ekeleziri m onye ekeleziri m. Nsị gị ekeleziri m. Ama osu anyị na-achọ onye na-eri. Ekeleziri m. Naanị m onye a na-achị n'ọrịtụ m. Onye ekeleziri m onye ọbụla bịa ekele. Ọ bụ iwu na njekwere ekele. Nna nnekwana m anya o. Mụ na ekeleziri m. Ekele na-ego ihe otule m na-abalị ime. Onye ekeleziri m o. Eto onye ekelere okwe nwanne gị na-ekele. Ama osu. Ego osu eje ka ọ bụ. Nnukwu nnụọ. Na m achọghị ikwe ekele ọ bụ iwu.
aka ya ebuku ebu nwanyị erikwa n'obi ndị mmadụ na mosu ọ na-achọ onye ya ọrụ nke kịta chọchakwa anya anyị kukuku gị na anwụrụ nwafọ nwanne gị nwoke ebe mbụ Anaezi nwa ekene okwu edeghe ma ọ tụfuo ihu na-ejewa mba Anaezi nwe iwetu n'ọhịa na-agawala onwe nke ọ dị ka ihe a na-akpụ ya ezi bido na-akpali m ọbọkwa obere ihe onye na-ewute gị ka njọ bụ na-akpọ m amoosu bido na-akpali m cherekwa Anaezi na-akpọ gị amoosu Anaezi dịka afịa ezi na-akpọ gị amoosu mkpụmkpụ ezi nne m gee ntị ka m gwa gị ikene ya ọjụ na onye ekene gị iwerukwa ekene gị fọkwue na akpa ana m esiri nne n'ihu ya ị na-esuru ịbịa na-ekwu buru nne ba anụ ka esi eme ụmụazị na agụụ na akwụkwọ mmụọ ịbịa na-ekwu sị na ọgịnị Anaezi dị ka ezi na-akpọ mmadụ amoosu kwanụ m anya o mana Anaezi ya na-enyokwa ya enyo maka na mma na m nyere papa anyị Chidelu nwanne m nwaanyị ihe mama anyị Anaezi ihe papa anyị mama ya nwe na oyikwu na mama ya dị n'ọcha mama ya tokwuru n'ogo ụmụ nwaanyị ya agwụkwọ na ụmụ nwoke eziokwu mama Anaezi ihe agwụkwọ na papa anyị eziokwu ebee ka Anaezi ya si wee bata n'ezinụlọ a biko nyere maka ezuru m ezuzu odogo ezuzuru m ezuzu maka ife anụ esi mme emekọ m otu isi wetụziri maka mana ma m ebe m chụọ osi wee machapụta isi ka o zie m ozi na-enwe isi n'ọdụ onezi m nne-edi ya onezi m nne-edi ya edikọtazie m ohi a okwezi m odidi mgbe eji wee meghe ọnụ wee kwuo ka maazị m wee fụzie nwata nwaanyị a ka m kwụzie nke ozi ezigbote okwu wee chọpụtazie na ife na-esi n'ọnụ wee na-apụta ozi sọhụlụhụ ozi nke nwere isi Eke, Ori, Afọ, Nkwọ, Ngwa. Ya kana abụ n'anya o. Obi mgbara ya ọma. Ekene gị. Ya mere nje eji ga-aba. Bụ na ka m were anya m wee fụ ya na ọ bụ eziokwu na ife a na-achọ n'ezi n'Imo na na-afịa nọ n'Imo mụ a na onwe m afụgo nke m n'ọnụ Imo emechaa ụbọchị nta mmụọ sị na a ga-apịa gị ụtarị ịmana ị ga nke mbụ ugbo egwu nke a na-abụ ụtarị aka n'anya mmụọ sị na ga-apịa m ụtarị tọsọ ndị abụọ na ịnọ ya zoro na ịnọ nke gịnịzi erukwala iwu nne gị nwụla ụtalị nke agapịa m n'ihe ka ọ na nrọ ebe a ka ọ ga-eme olu na ịnọ ndị oge iji aka na-aba n'anya odogwu ezi nke bụkwa na mmụọ ya pịa nke mbụ na m ya gbara fas skelewu nke ugbo a ga-apịa mụtarị ngwa mmadụ ya makpọ nwa bụ ka mmadụ ahụ ọrụ ebe a odogwu menkwa ma nwụrụ gị odogwu o nwefe gbata m n'uche ugbu a enwe ike gwara m ndị mmụọ na achọzi m ya nwata nwaanyị onwekwanụ isi na ọdụ ọ bụrụ eziokwu ka ị na-ekwu ndị mmokwu ha n'okwu nje ka ịbụ ịgba ndị mmokwu ha kwuru ọya si ike n'ala ka m ke nke nwe nkwụcha mgbe eke ka eji ma dike ka nke nkwụcha mmadụ ibe gị ka nwụ ka mbụ apụta emechala gị ihe anyị gabara onwe
Tilota nke m. Kedu ihe mere gị? Mmadụ ibe gị ka m wụ. Kedu nke m na-agwazi gị okwu ụtọ ị na-agba mbutu? Mfe ọjọọ mere gị gwanụ ka m nweta m si ayọ gị biko. Ngwebe na-aga ma ị kwetara m. Tilota m ife ọjọọ sị ka m chee gị ka ị tobodo ife ji nwaanyị mee tupu m bịa kwụọ ụgwọ isi gị. Ife ọjọọ mere gị? Bikozi anụ. Ngwalegwe m. Emana ekwugo n'ihi gị. Dị m 24 n'ike m. Tilota. After 24, amasị m ọya ozikwa ọnwụ. Tilota. Mgbe iji gosi gị na mfọ gị n'anya rie nne, nyuke na-arụ kịta ka m were imi nkuli ya. Tilota nyuke na-arụ ka m were imi wee kuli ya. Lee n'ife na-eme m. Ọkwa mmadụ ibe ka m wụ. Ị mara m kwuru ụgwọ n'ihi gị na letali 24 n'ike m. Ọ bụ ike anụ a nji anyụ nsị amasịkwa m kenye m ọzọ nweke ike ya ọhụrụ ọnwụ. O bụ ike bụrụ isi ọnwụ ka m bịa anwụ. Tilota ekwe m ikwe m. Tilota bikozi ya. Tilota aja na-agba igwe efere ebe a. Tilota aja na-agba igwe. Ile nna aha anụ ọdaba ọfụma. Tilota kwetezi anụ m nụnụ. Ma ikwetakwa m na-agbakọ ọta asa ahụ kwetezi anụ m bikozi anụ. Tilota Tilota. Tilota me kweta kwa mya. Mimi mko. Dadiska. Hey. Oh, Tilota. Mwa mbano. Owa bena agama. Dadiska. Monisco. Monisco. Dadiska. Monisco. Dadiska. Monisco. Dadiska. Ibe na-achọ n'ezi n'Imo, afụgo mmenọ n'Imo. Ibe na-achọ n'ezi n'Imo, afụgo mmenọ n'Imo. Monisco. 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 Dadiska. Ibe na-achọ n'ezi n'Imo. Ezigbo Chinefe onye ruko ọhụnanya Chimere baliwa onye ruko ọhụnanya Akajapụ nwanụ n'elu onye ruko ọhụnanya Eze na-enye ọṅụ onye ruko Eze na-enye udo onye ruko ijule n'igwe ju ụwa onye ruko omnipotent omniscient onye ruko omnipresent God onye ruko anyị ji ga-eme ọnụ onye ruko ị na-agbanwe akara aka onye ruko Chukwu ọma dalụ ọnụ onye ruko ezi chi m na-efe